Igbo ndị ọma nụ, ekelekwa m unu. Otu isi nọrọ nnọọ, anyị ga-ezumike chiyakwa azụ ma gbara obere egwu gbatịkwa ahụ. Etufugara ihe a bụ gịnị? Oge Amara n'isi mbido TV. Isiokwu nke njibe n'ụbọchị nke taa wee sị ofufe na onye ofufe. Abịago m lere ya ị na-agụ ụka ma ọ bụ bụrụ nwa Chineke na-agụ ụka ọfụma ma ọ bụ bụrụ nwa Chineke ghere eghe, ịchọpụta na ụfọdụ ụbọchị ị ga-agụ ụka ịfụ na onye ahụ nke na-edu na ihe na-akpọ worship n'ụtụtụ ụka ga-abụ ihe dị ka abụ 10 ma ọ bụ 12 ma ọ bụ 15. Ịfụ ndị mmadụ na-azachi ngọ kpakam kpakam, ịfụkwa ndị mmadụ akụ aka nghọ, ịfụ ụfọdụ ewere aka abụọ mmanya na akpa na-ele ka isi azụ. Wee na-asị kedu ihe mere ede ji ebe nwee? Ọ bụ ọkpụ isi ama ha akpụ ka ọ bụ na agụwa adịghị nkụ? Ya bụ na ịbụ onye na-edu n'abụ ma ọ bụ ịbụ worshiper, gị na-ege m ntị ugbu a, ihe a bụ ajụjụ ị ga-ajụ onwe gị. Ọ bụ ọkpụ isi ama ha akpụ ka ọ bụ agụwa adịghị nkụ? Wee buru ya wee butere ụmụafọ Igbo sị ka anyị leba anya n'ụbọchị nke taa, ka m wee tinyekwu ọnụ n'ime ya. Kedu ihe ọ pụtara na mmadụ ga-efe Chineke? What does it mean to worship God? Ihe ọ pụtara bụ, gezie ntị. Mgbe ị bịa nọrọ ọdụ, were ire gị gụọ eze gị ọnụ, gị chọpụta na kamgbe nne gị mụrụ gị ruo taa, na ị na-eje eje na-abata abata. Ikuru mmiri ṅụọ, ha ṅụọ ya, iloba ya n'afọ, ọghọba mmiri enyepụkwa ya. Ị nọkwara iche na ị gaala elementrị gụchapụta, gakwa sekọndịrị gụchapụkwa, gakwa mahadum gụchapụta, ma ọ bụ nakwa na mahadum na-agụ. Ichekwe na kamgbe nne gị mụrụ gị, ị ga-alụ ụhụ ọkụ ịnwụhụ na ya ịgbata, ma ọ bụ ị nọ n'ụhụ ọkụ ịnwụbeghị anwụ, ị ka dị ndụ, ma ọ bụ ịbụ nwa okorobịa na-azụ ahịa na ya na-aga gị nke ọma, ma ọ bụ ịbụ nwa okorobịa na-azụ ahịa ọ na-aga gị nke ọma mana ịnwụbeghị anwụ, ị ka dị ndụ, ma ọ bụ ịbụ nwa agbọghọbịa topụta gị lụọ di, ma ọ bụ ịbụ nwa agbọghọbịa elubeghị ndị mana ịnwụbeghị anwụ. Iji tete ihe ndị a, efu na ị ga-emepe ọnụ isi Chineke, otuto na nsọpụrụ dịrị eze nke ndị eze, haleluya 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 haleluya. Ọ napụtawo m n'aka njọ, n'aka ekwensu, haleluya haleluya. Ya bụ na ị na-eji abụ a ihe dịka mgbe ọbụla bụ na iche ihe abụ ahụ na-egwu, ị maa na ị ga na-agụ ya ọnụ mbọsị ị na-agụ, kwụsị na-agụ ya mgbe ọbụla. Ihe ọ pụtara mmadụ ife Chineke ofufe bụ na mgbe ị bịa chọpụta onye Chineke bụ, chọpụta ihe ọ na-eme, chọpụta ihe o begoro, chọpụta ihe ọ na-aga ime, mgbe ahụ ọ gaghị ara gị aha isi ka ebulie gị elu Chineke karịa eluigwe, ka ebulie gị elu Chineke karịa elu ụwa, ka ebube gị dị elu karịa ụwa, ka ịma mma gị dị elu karịa ụwa. Maka na o kwesịghị ka nwata na-aga ije gagoro ije na-egwu igwe. Gịnị ka m na-akọwa? Ya wuo na iche eche ọfụma, mata na Chineke kwesịrị ka etoo ya, chọpụta ihe ndị o begoro, ị maa na ọ gaghị ara gị ahụ ị na-efe ya ofufe. Otụtụkọ ibe wee bụrụ, kedu onye bụ onye na-efe Chineke onye ofufe? Onye ofufe bụ onye ahụ nke chọpụtara na Chineke dịrị ya mma, na Chineke na-adịrị ya mma, na Chineke na-adịrị ya mma,
ọ bụ onye ahụ bụ onye ofufe. Maka ịchọpụta ya, ọ gaghị ara gị ahụ imepe ọnụ bulie aha ya elu, nye ya otuto, fere ya aka ofufe. Mana o nwere ndị Chineke nyekwara olu ọma. O nwere Chineke nyere olu ọma. Anyị ga-agụ bere ezumike, anyị chi ya azụ, anyị ekwuo maka ihe m ji asị anyị ọmụnụ nọ ebe a n'ụbọchị nke taa, mana ọmụ a ga-ekwu ya. Ekwuo maka ndị Chineke nyere olu ọma na ihe ha ji olu ọma ha eme, na nke olu ọma ha sikwa na enye Chineke ahụ oto. Biko ekekwala ebe ọbụla kedu ihe m ga-ekwu. Ihe a bụ gịnị? Oge Amara n'Isi Mbe TV.